was a Kinequamono because we need subscribe on our channel. Kabaro subscribe there. I want to subscribe or be notification, get notification by post a video on phone. And also keep dropping your comment in the comment section. Not fear. Not drop your comment. Gonna leave you know, not like if post and also share the post in the nature. Click on like or be in the nature. Just like the video. Click it no all free. Click in free. Subscription be free. In here be free. Comment be free. So everything in here media be free. So data video I not really data. You ta go daily data I make I say video not consume data enough. You ta go amazuke be na aba na elili data mana video I daily data. So biko no go chant tune off my cool na this video. God one. Monem de won abana mozo Omega Smart. Hasno onye ona gbakọ n'uto ya nwu ogbakebere. Warrior guru egwu sinsi ma agara aga obi eji na-ekwu na m. Ama m na okwu ya ekwu. Uche ya onye na-eme emekwa n'uche ya. Ihe agbanitekwa na be anyị dị mma. Amụka na sọrọ udo na onwe na-ekwu okwu ike. Jutu na ndị a na-agwa na-emekwa ike. Aka ụfọdụ ihe afọ ọsọ ya na ndị mmadụ ha agaghị akwụsasị na agbaghị ụzọ were mgbara ọ naghị echi. Dịka m kwuru na peji mgbe a na-ekwusi ike because I will not stop. Mmadụ apụpụrụ shop ya bụrụ a crime. But ọwụ na ahịa nwere gate ọ gọọmenti nwe ahịa kwesịrị ka emepe ya. Onye achọghị ịzụ it's your business. Sit at home. Onye ọna can sit at home like today no. Onye ọna nwere ike sit at home anywhere. But ihe m dị against mmadụ force mmadụ to sit at home. Afọ na nwere ụfọdụ pụtara nwe ụfọdụ apụtara that means onwe ndị ekweghị nwe ndị kwerenu. Achọrọ m ka otu esi wee force sit at home na be anyị before ka gọọmenti si ụta force kwa ndị mmadụ to come out no. Ị gaghị solve problem otu esi wee create any problem. Ihe ga-agba mbọ mee. Onye chọrọ ịpụta isi your business, ịchọrọ ịpụta rapụ mara dị mme na ahịa nwere gate. Alụọ ya ka plaza na-adụ. Gọọmenti nwe ya kwesịrị ime rụọ ya ahịa dị ka ahịa. Must be open. Ịchọghị imepe ịba na nke it's your business. But ihe ọzọ anyị agba mbọ wepụ maka na mgbe a na-eme sit at home a na-ekwusi ike bido ruo today. Ejigo m okwu nga ma na villages wee hụ afụ ndị mma anyị ha na-ata. Four market days anyị nwere afọ Nkwọ, Eke na Orie. Ụfọdụ ha nwere onye nke ngara onye isi. Ọ na-akpacha ihe na-asị na aba anyị afọ adịghị ihe na obuzi ejewe na ọ ebu ejewe Nkwọ. Onugbu ka a na-ahọ ka e wee rie nri. Onwe ihe ha nwere a ga-eri. Echekwudo na ụzụ ahịa dị na Monday n'izu aka aka ha onugbu weta ihe. Sit at home ekwesịghị imepe our local markets. Ndị nne anyị na-azụ. Maka ọha anyị na-ekpere anyị ikpere na-agọrọ anyị ọfọ ogologo ndị nne oge Kenya. Mana ya chọrọ ime oleso nwe ihe ọzọ anyị na-achọ. Sit at home ekwesịghị imesi our future aka. School. Onwe ndị school tere anya mgbe mbụ. School adịrọ nso mee ụfọdụ aga school. Kịta anụnwa ihe niile nwezi access to school dịcha close to us asịkwa na Monday. Mmadụ zụchi ike Friday, Saturday, Sunday. Monday ọ ga school. Monday dey very very important. O kwesịghị ime affect our schools. Mana nke a mere affect mee ma university. Anyị anaghị akọrọ akụkọ future anyị aghọta ihe a na-ekwu. But onye kwuo ihe ụfọdụ a na-eti hey who's winning? We're not talking about who is winning. You are not winning anything. Why can't you tell me say onye gbakere unu to ya nwa ọgbakere anya na aghọta ilu. Ọ ya mere ụfọdụ ji ha bịa na page m. Ha na-ekwu ka osisi ha sị ndị okenye nkwara ka nwa papụrụ ibi udene kpọọ ya anọ. Okenye na ha agwa unu si unu wepụ aka udene. Wepụ aka wee nwere ofe na ọ ya aghọkwa aka mmadụ. Isi no ị gaghị eme ya. Ka nọ nke ahụ kwuru na ọ ya wee stand. It's up to you. Just stand there. But when I walk with my hand, with my chest, and I walk with everything that is will never affect me. If what is not affecting no one, ndo atọghị iso mee ya na afọ ọzọ ka nọ n'ụlọ akpọghasị na adịghị happy. Ebe a ka ọ na-ese ewute m mana ọ ma nke m nwa ihe ewute m nwa gaghị emetụ m nwa direct. But indirect na ọ na-emetụ m because na gịnị na ọ dị mma ndị be anyị dị m n'obi alike m ndị be anyị. Ụfọdụ na ha another thing chọrọ ịdrọp kwa ọkwa ifere ihe ndị na-eme na be anyị aghụghọ. Politics dị everywhere. Ụfọdụ na-sponsor ụfọdụ kwụ na-akọ ihe anọghọ na Nigeria. Ọ ndị soro ụmụ ogbuo mmadụ soro mmadụ gaa ụlọ akwa
ha nọrọ nso inwe ike ha ara na-ekwu na ịnara unu be anyị so ụmụazị wee informant nke ahụ nka informant yi agbada informant ji convoy informant na abroad informant ji ego ihe eche na onye na-eso gị imewu nwa anyị nkakara efe ị na-eze onye ga-eso gị imewu onye ọgaranya ahụ nke na-akwụ wee na ụlọ most of them na-eso imi those of them were informants. Don't trust anybody. Also get relax here. Feeling I need never. Until I work it and down a gran at one boy, we're going to go to one agabaga, gababugi, while cano. As no coconut and near New Yakopania. Or the woman, you could not come with apple. You will go with hatred. You will let them know. I got near happy. I'm happy in near. Come on, near the Rosie. They get it, you see, you might hear and I got through. Sit at home. We never win program Italian. But when you're trying to I don't know against nothing. You make it 1 week, Monday holiday. Today decide to match up my role today. You won't ask him no. But you don't know what I can do. You can use reason or just in take a one got thing government. Oh, I'm a yakos in many symbol. I'm hatching in that name in politics. Okay, he wrote that. Oh, I'm a yakos in my you like it was in eye. You will not control lie. What I can handle business in there. Did you know what I create your boy? You borrow Wimbo. What do you think you have your garment? No business in your so far than near would do not can run dock. You can even men why me any or got control. Well, send here and on you. And I get borrow Wimbo. Who could better? In a can I call you some of them. But come on, get me. More winning on the whole money and what you needed it for myself. Then I can nego. Government to say my yaka. They are not to lie your die and equal when he had. But at the same time, go on and work an annual order. Imagine a local senior and a mother can name. Work in name. So you quit. So a rapper. Can we have new months? Can I be job all the way? But the how new year one. I job what I be your man them way. The landlord and had a balance and I say wait here. If you gas school, I say wait here. Check it out, but no book will want to chill here. What a quantity. Don't